Maka nwanne na nwanne na-imekọ okwu ize achịkọ ihe na onye nwe na be ha igwe ọkwa aka Michael batata n'otu ike Michael zikwa Chukwu okike ọ bịakwa tụọ ya ma tụọ ya mpaghara na Chukwu okike nyekwa igwe na mpaghara dị mfe Igwe ịmara na imekwu okwu oge dị izizi m ga-atiri mmọnwụ ekwu ya maka nwa nte igwe nwa bịarịbata igwe ụwa agwa nna ya bụ ụzọ igwe ga-achị igwe izizi anyị wekwara okpu eze ndị n'aka kedu ka igwe ji gaba ụwa na-akụwa n'isi na-ekweghịkwa maka nna ya nwa bịa ụdị ndị ọgụ ji ndị ya bụ ego ejibe igwe na igwe osisi akara nka ọkọchị ọzọ ọ bụ ofere ofere ọnwa dị otu idu n'aka oge ha makọrọ ofere eji a na-azọ ọzọ ọzọ akwụkwọ ụwa ji eri eri na ere ọdụ igwe etugbo ihe n'aja ala tie ya n'ugwu ara ọbụla ejikwa igwe na gbafe uru bụkwara ọzọ na onye ọbụla adịghị n'obodo igwe ọgwọ nka ihe nwe na-emere anyị ụwa anyị mma n'ọnụ ịmaba n'ibe abụọ aka na-abụ ọgụ bụrụ okwu n'ụgwa ntụara anyị onye ọbụla adara njika n'ihike nka dịkwa ụwa nza biko kwara aka m dị na elu ike nka m kwukwara ọta maka idekwa mbọchị nwaanyị ha n'ichekwudo n'ụwa ike nka na-ekpe aka m ngosa m ji na ego na-egbu ụwa
maka ọgba mmadụ achị abụ ndị ụwa iji n'aka onye ọbụla ha na-aga oge ọgụ nwaanyị eweta n'aka dịka onye ahụ nwa na-agwa ya mana ije ka ha site anyị nka ihe dị ka ha tụla anyị ihe ọma onye ọbụla ndị ọbụla sa anyị ịkọta nwa ahụ ọtụ ndụ na nsogbu oyibo n'imekwara maka anyị maka ọmepụta ahụ mmadụ etinye na-egwa n'igwe ọnwa nne ha na-apụghị na ya dịga na-ekwe ịga nga ịbụbala anyị ndị nwaanyị nwaanyị adịrịkwana ihe na-adị kpọrọ n'ime ma ihe nwaanyị kpọrọ ọhụrụ ọtọ ndị nwere ike You go after me. Igwe ọkwa nke ama okwe